Words beginning with letter B in Igbo language. B sounds B. Okwu ndị bidoro na B. B. Bata. Bịa. Banye. Bie ọma. Bee akwa. Bilie. Bi. Bara. Bo. Bọọlụ. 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 Bịa. Bịa. Banye. Banye. Bara. Bara. Bata. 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 Bie ọma. Bie ọma. Bie ọma. Bi. Bi. Bilie. Bilie. Bee akwa. Bee akwa. Bee akwa. Bee akwa.